ga-enye gị ihe ọka ume ọma mma mma zuru arụ ume n'isi ime ọ bụ onye ga-akọ mmesoma Chineke abụ ọma ka ijiri bịa n'oge Chineke mụ abụ otuto ka ijiri bịa n'oge nwana ya eze soro mụ na-eto ya ọ dị mma. Anyị eburu ihe mbụ anyị bịakwute Chineke si anya na ya gọzie ya. We pray over it. Anya nọ n'ime nye Chineke ekele maka na anyị ma na ihe si n'ala wepụta na ọ bụ Chineke mere ka o si n'ala pụta na ọ bịa ka Chineke duwe nye anyị gịnị onyinye. Praise the Lord. Ihe pụtara na na-abụrụ site n'ike aka anyị onyinye Chineke nyere anyị. Praise the Lord. So we have come today to thank God. Anyị bịa n'ụbọchị tata ikene Chineke. Anyị na-esonyere igwe kpọrọ anyị oku n'ụbọchị tata ka anyị sonyere ya wee kene Chineke maka ihe ọma dị iche iche nke Chineke mere. Ọ bụrụ sọsọ na Chineke mere ka ihe anyị kụrụ n'ara wee pụta. E nwere ọtụtụ ihe Chineke mere anyị na-apụ nabata. Is not by own power. E nwere ọtụtụ ihe Chineke na-emere anyị na anyị tetara ụra n'ụbọchị tata. Is not by own power. Is not by own might. Ọtụtụ ihe ndị ọzọ Chineke na-emere anyị anya ma agbabafe ebe agha zoro ezo nke Chineke na-eburu anyị. Ihe niile ndị a ka anyị na-achịkọta n'ụbọchị tata, ma nri ụbọchị nke Chineke na-enye anyị ka anyị na-achịkọta n'ụbọchị tata wee soro igwe si ka anyị bịa nye Chineke ekele. Ọnya ka m ji wee bido na mbido anyị wee kwee okwu inye Chineke ekele in order to remind us ihe anyị bịa n'ụbọchị tata. Ọ dị nwa obi ekele maka na oge ụfọdụ onye iro na-eme ka anyị na-ene anya ebe ndị ọzọ. Anyị aja afụta ihe ọma Chineke na-emela anyị. Ife anyị na-afụta mgbe ọbụla dị ife Chineke na-emeghela anyị. Ma n'emume anụnwa Chineke chọrọ ịkụziri ndị a to be thankful, ka ha nwee obi ekene mgbe ọbụla. Anyị na-ekwazi anya in our own call Thanksgiving. Ọ bụ na ine anya ọfụma ifu the first virtue ndị be anyị na-etinye n'ime nwatakịrị amụtara ọfụ bụ this attitude of thanksgiving. Kedu ife ọ bụ? Azụọ nwatakịrị ọ na-etonite ma mụ ya jee afịa gotere ya ntụcha amaghị na ọka dị kịta onye ka na-akpọzi ọka amaghị m. Praise the Lord. Mama gote ntụcha nata afịa ife ọ ga-eme bụ onwe nye nwatakịrị ya nọ na-ebe akwa agụụ na agụ kemgbe mama jebere afịa. Onye nwatakịrị eme ka ọ na-eme gị ya onwe speed mee ka o meghe ya ma mụ ya etinyekwa aka. So ọ bụ nwata maara ihe kedu ihe ọ ga-eme? O werụkwa ntụcha nyekwa mamụ ya. Ịma na ọzụta gị mamụ ya werụkwa ya mee gịnị nyekwa ya. Praise the Lord. Ma ọ bụ onye ọsị ya ngwa say thank you. That's how we will do. Ọ bụ na imechiga anya azụ fụ na ọka ndị be anyị si eme. So na the first virtue a na-etinye n'ime nwatakịrị na-etonite bụ the attitude of thanksgiving. Were nkụzi a Jesu Kristi debere anyị wee na-aga nwekwa okwukwe siri ike iji wee na-emejupụta anya bụ ọrụ atụrụ anyị n'aka. Anyị arịọ biko dị nwe anyị. Maka ndị ọchịchị niile n'akụkụ ụwa niile, kacha obodo anyị Naịjirịa, kacha obodo anyị bụ Oraukwu, ka Chineke nye ndị ọchịchị ike na amara ha ga-eji wee na-achị ya bụ ọchịchị. Ka o nyekwa ha otu obi na otu mmụọ nke ahụ ha mụtara n'aka Jesu Kristi bụ onye ike ọchịchị dị n'aka. Nyekwa ha aga n'iru kachasị igwe anyị nke na-achị Oraukwu a, ka onye ya amamihe zuru oke nyekwa ya arụ ike ya na ezinụlọ ya na ndị ya na ya na-arụ ọrụ,
ka ha wee na-achịpụta obodo anyị nke ọma. Anyị arịọ dịka odi nwanne anyị. Kpee ekpere maka ndị nọ na nsogbu dị iche iche, ndị agụụ na-agụ, ka Chineke onye na-azụ ụwa nni site n'aka anyị na aka ndị ọchị na aka ndị ka ibe ha mma wee nyere ndị dị otu aka, ka ha nwee ike nwepụ olileanya nke nzọpụta sikwa n'aka anyị wee nweta ndụ n'uju. Anyị arịọ biko inwe n'anya. Anyị etinye ya bụ emume nke anyị ji maka ya gbakọwa n'ebe a na-ekpere na-arịọ Chineke maka ụbọchị taata, ụbọchị ọma o nyere anyị, ka o nyere anyị aka ka anyị mee ihe niile na ntụziaka ya, ka otuto bụrụ nke ya, ka ọṅụ bụrụ nke anyị. Mmiri ata azụ anwụrụ ndị bịara abịa ije awere mgbe ha ga-anachigha emume nke a ga-eme, ụkwụ akpọ na mmadụ, aka eji na mmadụ, ihe ọma soro anyị bido ya, ihe ọma sorokwa anyị kwụsị ya. Anyị arịọ biko n'inwe n'anyị ka onye dị ka ihe na-akpa ya si akpa ya mkpa dị iche iche nke anyị bụ bịa, ka anyị jikọọ ọnụ ya ọnụ tinyezie ya n'aka Chineke n'ụdị abụ na ụdị nke dị anyị n'obi. Anyị na-elotakwa ụmụnne anyị ndị nwụchara anwụ dị iche iche, ndị sobu anyị n'arọ gara aga wee rie nya bụ iji, mana n'arọ n'ụwa ga-eso ozi anyị ebe ọ bụ mmasị nke Chineke ka ọ na-aweta ha n'udo na aṅụrị nke ya. Anyị arịọ biko dị nwanne anyị. Anyị taa mkpụakwa anyị na asụmudo anyị rutue n'igwe aka, ka Chineke mere anyị ma ndị ayọ ma ndị anyị na-arịọ ihe dị mma n'ezinụlọ ọbụla kacha anyị nwepụkọziri ebe site na Jizọs Kraịst onye nwe anyị. Onye mmeri ekele dịrị Chukwu. Asọ Chineke ji ike niile nara anọ. Anyị na-erunyere gị aja otito nke a osebụla ụwa na-egoli na mmemme awamji nke arọ a 2024 n'Oraukwu Kingdom. Anyị na-esitere nyekọrịta onyinye dị n'etiti anyị na gị na-anatawanye mgbapụta, mee ka aja anụnwa anyị na-erunyere gị kwesị na ị ga-anara ya site na Kristi dị nwe n'anyị. Onye nwe anyị nọnyere unu. Site n'obi enu. Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi, ọrụ dịla anyị na nzọpụta anyị. Anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwere nna dị nsọ site na nwa gị fụrụ n'anya bụ Jesu Kristi. Okwu gị isi na ya mee ihe dum, onye izitere ka ọ bụrụ anyị onye nzọpụta na onye mgbapụta. O were arụ site na mmụọ nsọ amụọ ya na virgin, n'imejupụta uche gị na ịgbatara gị ndị nke gị dị nsọ. Ọ gbasara aka n'ahụhụ ọnwụ iji dobie ụdọ nke ọnwụ ma gosipụta mbilite n'ọnwụ.
n'ihi nke ya anyị na-eso ndị mmụọ na ndị nsọ niile na-ekwupụta ebube gị n'ukwe na-asị ebube n'onwe ya ụmụ gị na-echere gị ụzọ na ụmụ gị na-echere gị ụzọ na n'ihi na ọ bụ gị kere ọgụ n'ọgbọ ụzọ na n'elu kasị elu dị nwenụ bụrụkwa isi iyi nke adịmasị ọbụla ya mere anyị na-arịọkide onyinye ndị a nsọ site n'ikwukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetara ka edunye ya n'ahụhụ ọnwụ wee ree achịcha ka ọ na-enye ekele nyawa nyekwa ya ụmụazụ ya na-asị naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o siri mee bachara ndị agha si o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele onye ya ụmụazụ ya na-asị naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m ka ọ bụ nwa ndụ ọhụrụ ga-ebighị a ga-agba ya n'ihi unu na n'ihi imeri ime mmadụ ka e wee gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke ihe omimi nke okwukwe. Ị nwere ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị erunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na egbunyere anyị na ndị tosiri ekworo n'iru gị na-eto gị. Anyị ji ume a na-arịọ anyị bụ ndị na-eketa oke na ahụ n'ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Ndị nwanne m, cheta nzukọ gị gbasara ụwa niile, mee ka ozu oke na ịhụnanya a na Pope Francis na Bishọp Iberio na ndị echirechi niile. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ lahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ihu gị. Aja arịọ ka imere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi ndị nke Chukwu na akpa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa taa ụwa keta ekpe ndụ ebighị ebi. Anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa tụ ụwa niile. Amen. Nna anyị nọ n'eluigwe, otuto dịrị anyị, ọchịchị dị ya ka eme uche gị n'ụwa esite n'eluigwe nye anyị tata na nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka isi gbara anyị mmehie anyị, ekwela ka anyị were anyị ọzọ ya mmehie. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta nna ibe unu ekele nke atụrụ nke Chukwu Jesu Kristi onye na-ekpochapụ njọga nke ụwa, ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
Heavenly food, we humbly implore you, Lord, that having received your Son, born of the Virgin Mary, under the sacramental signs, to make profess him in words and hold fast to him in our deeds. To make this prayer through Christ our Lord. Amen. Now this Mass. Come on, all the permission here, Kaba, Onya bila imas boss we putala dia in the masala senda obo na ojula aju anya manga so anya ayo Chineke ka ogozie ya gozie ọrụ na alụ na ọrụ ukwu dịka ofu onye n'ime ndị Chineke ji melu ngwa ọrụ in the 4 parishes Catholic Church were na ọrụ ukwu Chineke ga na-agọzi ọrụ fa na-aga ka na eze Kristi wee na-abawanye n'etiti ndị ọrụ ukwu. Anyị ekene ndị fada nọgasị ebe a n'ikem anyị na-anya afụgasị afa abụ maka mkpọpụta fada. Amen. Kenenu Jehova n'ihi na ọ dị mma. Mmanụ nwere nke m adịghị a na-ebidogo n'ikele ndị Reverend Fathers anyị gbara mbọ ịnọ n'etiti anyị this morning. Rapụ lecture a na-eme n'Ọnịcha by the Cardinal ma sị na ha ya dụgoro ụkwụ ebe a dowela anyị mass before ha wee ike jewezie ana m ekele ha in a special way. Nwa Oraukwu for his help and advice. I can just say I could have been or they can chicken. I could have been a bishop Gabiata and as an abat waiting you Kaiba or Kaioka Womji and Mrs. Your council now. You can go on like winning Guniana. The Reverend Father was born where sick every I am and say I council in another bishop and Simon. I make way to our Osinato. So for you, for you, I make what I make. And it looks like it has turned out to be very, very, very good. The space is small, but not make one. Just want to apologize. It was bad. Nekene, Igwe Chinyereze, is a nebo, Iwa-Ji Oraukwu. Nye mkwa ka agbata obi afọ nwere awọmụchi anyị na awa n'obodo a anụ ya ọ na-abịa ma ụka bịa ọ na-ebu ụzọ abịa wee bụ ka adị mma afọ chiri ebe na anyị na-ekenye ụzọ okpuru iche ngozi ya anyị nwere n'Oraukwu nye ọmụkwụ na anyị nwere nnukwu ngozi dị egwu n'ikuku ihe ga na-ekusa akụ eze na-ekenyezi n'owu anyị si obodo ego wee nata ebishọn ya nọ Oraukwu wee waa ji na-ekene PG anyị nọ in the house na-ekenezi ndị igwe kansụl ndị obi na ndị ichie na-ekenezi venerables anyị canons ndị ụkọchukwu ndị ọzọ nọ n'etiti anyị. I'm a member of all their parishes, so that's why they are here. I make a special way. Reverend Sister Okafo,
Reverend Sister Okafor is the CDO of Immaculate Heart Hospital. I'm a Mundin mother. Onye sị na nne get younger, je jụọ ya ka onye nwe na osu ha agbada ọbụla saa. Igwe kwapụtakwara ụlọ ọgwụ mana anyị enye igwe champagne kechiri nke anyị ekechi owe na ha. Ọ bụrụ na ọ ya dị mma aka masị ka nna ya oyo gọvanọ. I'm surprised to see her here this morning. People have busy schedule. Making anything the sisters and dogs and yeah. In a special way, my wife, which is Oraukwu. Today is special. Special in a way like Kaka is the honor I know I will watch for the past 8 years. I'll be another young boy, and I'll put up like I was doing the same one. Because on a kind of run out here and coordinate the family and all around the other things. I'm happy to have her in our midst. So I'm to tag our teacher. And I am one of our teachers, but I'm really amazing. Oh my God, when I can see every member here to buy her and the quarter, the space is small, but me and our guy, I see where I work. Our intention is good. I got to be in a new so we had to drink it. And in the choir. The choir has been the same choir we have used over the years. They can answer you at the moment's meetings because the father on plans of this year because no one has an about that bishop. When I changed the plan, we contacted them and they adjust that and they're here. They have been like that wonderful choir. Basically, I must know how the best choir when I'm president. Everybody else. I cannot go and do about this morning. Oh, what you have for real. Then I don't know if then I so I have to break myself. It's not I don't know I'm an for Jesus Christ. Igwe. I put the out of I was I thought it was him. I can carry up of no God. Ujikeni negozie unu na nwa na mmụọ nsọ. Amen. Isa musigo na banudo. This one that gets you good. No. Igwe Chinyereze.
Sao. Hey. Hey, fine, can biko wiki by afagna ni eni. His Royal Majesty, Barrister Dr. Emeka Onuorah, Igwe Chinyereze, Oraukwu. Wiki kwa ihe meba no boss, ihe me no big no boss ta. Tata bụ dịka anyị na-awa. N'ife ọ bụla anyị na-eme bụ Chineke ka anyị na-ebu ụzọ. Wee were maasị wee bido. So maasị ka anyị kasịrị fụ. Ke aka na shatapa ka otu akasị maasị emesighị ihe niile. Emesighị ofu maasị. No efife kịta ejebezie n'Ime-Obi ebe a ga-emezi mmemme Iwa-Ji. Ke ị na-agwa ndị ya abịala gị. Ekpere ka anyị na-ekpere Chukwu ya edufa dịtefe Oraukwu anakwa n'udo okwu ha ya eji wee na ya akarị nke ha ya eji wee ọ bụ ekpere anyị n'isi ka ha na-akọ ọjọọ n'isi onye ọbụla ga-abịa. Ebe Chinyereze anyị na-ekene na-asị gị daalụ ka Iwa-Ji yawa ka o weta udo na ogologo ndụ na isi ndị Oraukwu niile n'aha Jizọs. Amen. Ebe Chinyereze anyị na-ekene nwee ike ịgwa ihe na-eme kịta. Ọkwọ ji ka ha na-awa tata anyị akasịgo ụka wee na-achọzi ka anyị jebe n'Ime-Obi ebe anyị anọzi wee mee awa omenala ebe oke so anyị bụ na-agbadatazi ebe n'Ime-Obi ka anyị na-ahịa eje na Iwa-Ji. Ke ekpere gị n'isi tata? Ekpere anyị na-ekpe na ekene ka anyị na-ekene Chineke maka ikene onye na nke o mere eme o wee mụkwa ọzọ na ikene na ihe o mere anyị na-arọ nke a wee mee ihe ubi anyị bụ ji na ife ndị ọzọ anyị kọrọ wee mịta anyị wee na-akọ na-ewere ihe na-eri wee na-ayọ na nke arọ na-abịa ya amakaghị karịa nke arọ nke a. Oke, ebe anyị na-ekene gị. Asị na-agbala aka n'azụ anị onye jiji ga na-akọnye ji n'anị ọkụ ọnụ ga-ekwu mana ọ bụzi onye agwazila okwenụ ya bụzi na ọkọkwu ekwukanụ kweke ikpu ezi oyi ka isi mmiri azụ nye na-echebenu mechebenu onye mara okporo izu okporo abụọ jide n'elisi nụ amazi n'Igbo oke mana oke adịghị ezi onye na-echebenu onye akwa onye bụzi n'okedugo osiganụ onye mara anyị dị n'izugbo ikili anyị abụda n'iwu anyị jụba n'ụmụ nkiri anyị bụzi kedugo n'ihi ọchịchị bụ nke gị
Amen. Open our fire, Jesus. Open the ọbara Jesus. Na ọrụ niile ọ bụ ịsatọ nọ n'ọrụ gbakọrọ wee n'onye isi anyị bụ Igwe oyibo barista na lọlọ ya bụ Emeka Onuorah bụ igwe anyị ka anyị wee kenee gị n'Iwa-Ji nke 2024. Ife eji ama nwoke bụ n'ọbụ dị ji na-enyezi ndị bi ya afọ. Anyị na-ekene gị n'ịgwara anyị na ọ dịrọ mma ka mmadụ na ọsọ ya na ọ ga-enye onye enyemaka ka wee mee ezinụlọ ka anyị wee bawanye na-enyejufe afọ. I wee na-ekene gị ife anyị na-enu na ọba anyị bụ ji ka anyị dị ikele tata wee waa ji n'okpuru onye isi anyị na-echi anyị ọfụma na mee ka ife niile ga-eme tata ga ọfụma gbuoro anyị ajọ mmụọ na ajọ mmadụ debe anyị ndụ. Anyị ga-afụ ife anyị ga-eli ife anyị ga-eli anyị gbada aka in Jesus name. Mee ka anyị mee ọfụma na n'ime mmechi ka anyị mee ọfụma wee naa n'udo maka na di nwere bụ onye nche nwere ife m ga-achọ. Ọ na-eme ka nzụlike n'ime ebe ndụ maka ifi afa ya ọ bụgo na na-aga n'udo nke ọnwụ. Egwu ọbụla ama atụ maka na isi n'ịnọ ya lụmụ ịkwadogo m ife olili n'iru nke ndị ilo m itego isi m ude iko m ejigo n'ọnụ. N'ezie aga n'iru nke Chineke ga na-edu m mbọsị niile nke ndụ ụlọ nke ozigbula ka anyị ga-ebi ebe surely goodness and mercy all the days of our life, we shall dwell in the house of the Lord forever. Surely goodness and mercy all the days of our life, we shall dwell in the house of the Lord. Ka Chineke gozie anyị niile, gozie efe niile anyị ga-eli ebe anụnwa nye ndị na-enwerọ ka ọ zụọ arụ na mkpụrụ obi Nna na Nwa na Mmụọ Nsọ. Ime-Obi na ndị iche niile ọdị bido n'obi ọha obi mmiri nye ọdị nye obodo ọkụkọ ebere nye ọdị nye obi egwu ọgaze n'aka mmiri ọbụla n'anya nye ọdị ọbụla n'anya obi egwu na kabinet eze n'aka nye ọdị nye iwu ebe Obi Onuorah so it's in the Amazon. You would never want to do. You
Obi Chinyereze of Ime-Obi village. Ịma na mgbe mbụ enye na obere emana ọgwụ mana kịta bụ ha atọgọ nwa tọbara nnukwu nwa obi ada nwere sekọnd isi ha ka iwe obere nwa na obere nwa na akụkọ isi chairman ọhaneze ndị Igbo worldwide. God bless you for coming. The chairman, come of Oraukwu in the person of architect Sir Shadrach. Oh yes. The President General. Oraukwu Progressive Union, Obi, architect Sir Onuorah, JP, Oraukwu, COPs, D-chairs, Igwes here present, the DC chairman of the Denmark North local government, on the Igwe performs the ceremonial cutting of and eating of the new year. Versions of the ceremony are thereafter duplicated in the villages by the OBs and Indi-chairs, and even in some families by the heads of families. All these are the prestige and honor accorded to Yan as the king of crops. Iwa-Ji ceremony is a form of Equal festival, as it is held every year, unlike the Ofala festival, which may not happen at regular intervals. It is an occasion for the town to assemble again and express their gratitude to God, all His blessings in bountiful harvest, etc. It is an occasion usually characterized by food and drinks. This is not an occasion for us to reel out our achievements, but suffice it to say that we as the Congress have not been sleeping. We have maintained the existing cordial relationship between the various organs of administration of the town. This has enabled us to take giant strides in the community, as peace and unity are the bedrock of progress in any community. Successes have been recorded in various areas like security, works, health, environment, etc. We are meeting with the programs of the state government on various areas of intervention in the community. Some of their growth would not have been possible without the cooperation and contribution of every member of the community, especially some good-spirited individuals who the good Lord has blessed Oraukwu with.
These people, who are too numerous to mention here, have made tremendous contributions to the developmental and security concerns in the community. Our prayers are that the God Almighty measure in Jesus' name. And at this stage, I want to talk about the Ime-Obi festival, which we are going to hold which is going to hold on the 31st of December 2024. Maybe once every 3 years. The last one was held in 2021. So we're for this next one in 2024. Already, indeed interested in a few legal forms. But I use the positive if filling of forms that are the 1st of August. I record go back 120 names. And I thought I went up to 150 names. And he will be with us again, God willing, the next year's edition. We also pray the same good Lord who brought you safely to this place will in like manner lead you home. Thanks and God bless. Architects are shared on one JP, President General of Oruku Progressive Union. Dalono. My PG. Because then the TC chairman, President Country chairman of the Denver North. Then he go, Ochendi family, Chief Stanley, Walker, what are you by your people doing again? Olumubeno. I've been taking him on. A car is easy. Now, Igwe Oraukwu. I don't go on with one of like I don't like Igwe. And I'm so happy to be here today. We've got all the seconds. I agree to sir. People, I will start on the already established protocol. And I must say, on short time of local government and this chairman, with this support of women, I never had such in my life. And one support came from Igwe Oraukwu. My prayer by this time next year, I get no more happy. I get the bigger, I want to and then when I have put them with skin and everything away. The car is not very there and show them a competition. I want to get and then I get that job with that. I have for 2,000. As candidates, after the election at 58, my own, I'm with councillor, I said, good popular good now. I remember I asked the secretary, oh, well, I don't who I get to I'm going to have only support. And the number one support base is so I believe my case will get more. Thank you very much.
ama bụ na ndị Igbo anaghị awa oji bụ okwu ihe ewepụtara and obodo ọbụla eribeghị ji ka e jiri egwu I'm going to do better. I'm giving the opportunity. Thank you, sir. Ji na ndị otu
n'ọnwa 2024 ọ belata wee nwa ya Igwe Oranya ọma ya otu kwesịrị ime ya nọ ọ bụrụ na anyị ga-akụzili ọlọ ka ọ na-ebupụtalụ ọra nkwuchi ọkụ alụ n'ọkụ ya na ụmụ nwaanyị ọra ụkwụ ka a ga-ewere na-adọwa na tebụl onye eze bupụtago ji ndị ọrụ mmadụ ekele m ụlọ anyị na-atụkwa ka anyị mee ụdị maji ike anyị na-emewe na mbụ ọkwụnụ ji ya wara kịta ka ahụ bụ wepụta wee sị ka anyị wazie ya ka e wee libie elibe mana nwa mma nwanụ sọ mụ na ebe na-eteghịta anyị nwere n'ọrụ ukwu ya eso wee wa wee na-akpọnụ ka onowupụta ka ọ kwụnye n'ebe ya anyị na-eme obi igirigi ga-esokwu ya n'azụ obi omenife gara esokwu ya Chineche ndụ Onuorah Oraukwu obi irukwerekọ asị na onye ji egburi bụ ọya egburukwasị eze ike ọra echi ama eze gara esokwu ya obi igirigi omenife isi onye ma ọkụ ụmụdim uru amada obi ebedike na Bogota ọ bụzikwa obi ibe na ahụ etu nso wee gbuo unu n'ọgbọnụ ji ahụ anyị gwa nkịta ka ahụ bụ wee bupụtara anyị ebe na-eteghịta anyị nwere n'ọrụ ukwu akwụrụsigo nọọ anyị gwazie ya ntụrụ ụgbọ ọbụla esi ube ka o wee bụrụ ibe anyị mekọrọ ọnụ anyị wee na-awa ijiji a n'aba nke nna na nke ọbara na nke mmụọ nsọ Igwe Oraukwu erigwado ji o Obigirigi ọ̀pọ̀ta lórí kwánù jí obi omenife ọ̀bọ̀ nkwẹ̀lẹ̀ bí lẹ́jọ́ rẹ̀ fún n'afọ nkwẹ̀lẹ̀ lórí kwa ji ichi eze na-abụ eze ike ọla ama eze rikwa ji irukwere ka ewelumugo ichi a Chineche ndụ eze nna ji oli eji ụbana ụmụdim ụmụdim na-ewelu uru amada obi obedike obi chukwu na
Evangelist Emeka Idani. Come on, I have Emeka Idani. Only I can the second war, the Sunday, again, of 14 kg from Naja, Emeka Idani from Ramana. Then the first prize winner, Chief Onuorah. Chief Onuorah, GOL of 16 kg. 16 kg.
This are encoded. By the 1986 constitution of Oraukwu, Igwe Oraukwu, later on the Ime-Obi
Ine
Commissioner of Ministry of Good Government. Sisi tuwo yẹn nyara n'o meriti. Ejeri nye ndị ahụ ite naanị. Lee ihe a na-asụ nwa. Ya bụ wee bụrụ mmadụ. Ekele Chineke. My Royal Highness Igwe Chinyereze ekelere m iwu. Asị m nke imere Chineke reward nwanyị. Anyị nụchara ka ọ si edo mana ana m asị na ogologo ndụ ka Maazị Oraukwu biko nụ na nwa dị ala kuru udu anyị chekwaba ya ogologo ndụ na ahụ isi ike n'aha Jizọs. Oraukwu ekele m unu. Asị na m a na-agbọ dike na nkịtị unu na-anya na anya unu abụgo ụlọ osi anyị ife ọ na-eme nne ife oke oke efi ya ife oke efi ya nke mgbe a bụ ụdị efi ya last onye chi dike na-achụ arịrị na-eme ụdị ya ụlọ ọzọ ha wee na-ekene ya n'obu ọchị ya ha wee sọ ya dịrị ya mma n'ụtụtụ dịrị ya mma n'ehihie dịrị ya mma na mgbede onye fụrụ ya si na etofu efe ya dịrị ya mma anyị na-asụkwa na oyeji ala wee zee mmiri ọya na-eje enye na-abata abata ọya dịrị ya mma na eke dịrị ya mma na onye dịrị ya mma na afọ dịrị ya mma na akwọ wee na-asụ na Chineke ga-anara obodo n'isi n'aba Jizọs Kraịst onye nwe anyị.
Sabia,
event Iwa-Ji 2024. Kaimala for the event today. Abam haji ko kuna yono. Aya bugo ko. Akiri ke kuma ka won 2024. When you 2024 my one. On every year. And then when you development, then we plan. So I can actually every movement this year. When we start getting last year, I got it this year. I like progress. Can you only know this year? Then your position in the planning committee. All over here. Yes. I'm not going to say, I'm going to show the work committee. So, when I never go on the month. Can you get one to Maka? Here, like a lot of get the committee. I can look at Benya. I think I go there. What was that? What many more my job. I got this year. Can I say anything about that? I didn't never about that. Who them my mother Ghana? Who you not? I'm going to go here. Who got put us in the hammer where they're here. When I was there, I had them. So now I get you again. But I'm going to go in there. What they are not
onye bịakwa obodo gọzi n'agwa nke dị n'obodo adị ekpere obodo na nke onye ji naghị ekpekpe nke obodo ka ya ka ọ gaghị nwe ogbugbo. Daalụ anya furu ugo n'ọrụ ugwu ka kene obodo ga-azụrụ anyị na-ekele gị ha agwara anyị ka awanje si wee gata anyị akụwakwara ya mmadụ ka otu wee gaa maka na ibu mere ebere onwe ndị bere ebe a galachara na ọfụma ihe niile gara ọfụma site na nkeke Chineke na-asụ na anyị ji obi aṅụrị wee na-enwute ụtọ n'ọdị dịka awamchi ahụ gara aga na ahụ enyi ya ka eji esi wee kọmpe uti nke aha onye mụtara nwa ya eto eto ọgbọ igwe ọ gazi ije na-arụ na-aga mụ na ụwa ọrụgbu na-agbago agbago kedu isi ihe surprise everybody ọkara na-agbanyere ọna n'ụmụaka obodo tụrụ ya dịkịta mana ọ dịka asọ nwere ihe na-eme de crowd pụta anụ gara dị na dị bifọ gosi igosi dị public hospital dị iche dị anụ gosi na ha nwere mkpọtụ obi na ndị sekuriti adọ nọ ha nwere mkpọtụ obi ha dị ọrụ ha ga-aga na ngosi dị ọrụ na ha dị kedu isi ihe ọ dị 300% above ya na bifọ anyị na-ekele gị na-asụ na ọ ga-adịrị gị mma na mba anyị na-agba n'ọrụ ugwu ife nche ọbụla na Chineke ya echite bunye gị daalụ gị na ndị otu gị